Igbo nwe mmadụ ekelekwe m n'ụbọchị taa. Abịakwa m ọzọ n'ụbọchị taa. Igbo nọ n'ụzọ, Igbo nọ n'ama, Igbo nọ n'iro, Igbo nọ na ebe ọnụnụ na ana m ekele unu. Asị m ihe ma mere nwoke emekwere ibe ya. Ndụ mmiri, ndụ azụ, mmiri atara, azụ anwụ na ebe goro obodo kesi ibe ebe ikwukwakwa ya ọ ya wee ebe anyị nọkwa n'elu ya. Ya mere Igbo ekelekwe m. Enwere ihe m kwuru m ga-akọwa bụ gbasara mmụọ asaa ndị Igbo na-eme. And na ihe onyonyo nke mbụ mere gbasara mmụọ asaa akọwara m gbasara nkwu. So achọrọ m ka m mara ma akọwa mmụọ isii ndị ọzọ fọgasịrị afọ. Mana ka a na-etukwu aka n'obere na ihe gbasara agwụ. Akọwara m gbasara agwụ. So ka a na-etukwu aka na ihe gbasara agwụ. Igbo mmadụ enweghị ihe dị mkpa o ji kwesịrị ka onye ọbụla bụ onye kwesịrị ka ọ rụọ agwụ. Ma onye na-eme ọfụma, ma onye anaghị emewere ọfụma, o kwesịrị ka ịrụọ agwụ. Agwụ a na-adịka nsikwa ọbụla ma ọ bụ mmụọ eji amata onye nwe onye, mmụọ na-ezi onye ọbụla ozi gbasara onye ọbụ. Enwe ihe ndị oyibo na-akpọ destiny or destination. Ọ bụ na iji onye Igbo na-asị ka ihe destiny pụtara, ọ ga-asị na ọ akara aka, mana ọ bụrụ onye ọ pụtara. Destination na-akọwa pụtara ebe mmadụ si. Where is your destiny? Where are you destined to? Kedu ebe ị na-aga? Where is your destiny? Kedu ebe isi? Ọwụ ofu ihe. Destiny pụtara akara aka. Akara aka, ihe akara aka mmiri pụtara n'oyibo gift. A natural gift given to you by God. Ya ihe Chukwu nyere gị, onyinye amara Chukwu nyere gị. Ọ dị iche na destiny. Destiny ebe mmadụ si. So ife ọ dị dị mkpa ka onye ọ na nwoke na nwaanyị rụọ agwụ a dịka esi ekwesị. Rụọ agwụ obodo na bịa rụọ agwụ dịka esi arụ agwụ dịka onye Igbo. Agwụ a na site na agwụ a na ịgba afa n'ime ihe ndị mmụọ dị iche iche na omenala na ọdịnala Igbo ga-akọwa ebe mmadụ si bi ụwa. Ọ ya destiny. Destiny pụtara ebe mmadụ si bi ụwa. Enwe ndị si n'elu, enwe ndị si n'ikuku, enwe ndị si na mmiri, enwe ndị si n'ala, enwe ndị si n'osisi wee bi ụwa. Enwe ndị si gasị ebe niile dị iche iche. And otu a mmadụ si bịakwa ụwa, otu a na-aka ebe ahụ o si na ọkwa ebe ahụ na o si ga-akwadokwa ya n'ụwa ọbịa o wee gaa ọfụma. Ọ na-awaga epere mpe anyị nụ Ọsadebe na Oliver Dike Oke ebe a na-agụ egwu. Si esi egwu m si na mmiri, egwu m si n'ikuku, o si na mmiri bịa. Ọsadebe gụọ nke ya so mmụọ mmiri dịrị m ozi osimiri ka m si eje dị mmasị achịkpa gọfọbi. Ndị ahụ ndị ghọtara ọdịnala na omenala ndị Igbo mgbe aha na-eme mana ya ghọtara. Mana ekele m Chukwu na nzọpụta abịago n'ụbọchị taa. So ọ agwụ a na-aga akọwa ebe mmadụ si bi ụwa. Idedede ndị mmadụ dịka ndị mmadụ ahụ kpọrọ aha na Oliver Dike Oke ịfụ na fa bidoro na nwata gụwa egwu. Ọsadebe bidoro nwata gụwa egwu, Oliver Dike Oke bidoro nwata gụwa egwu. Maka na ha mere ihe ndị a niile mara ebe ha si bi ụwa, ma ihe ha kwuru ebi ụwa, ma ihe ha chọrọ ka chi ha rụọ na ya ụwa. Ha gụọ na egwu bụrụ odogwu na egwu ha gụrụ, bụrụ mmadụ na egwu ha gụrụ ọ gara ọfụma. Ha bi ezigbo ndụ dịka si kwuru. Ndị ọcha na-eme ya, ndị ọcha na-eme ya. Ile anya ịhụ ndị ọcha ga-ahụ otu esi ebi ndụ bido n'ụmụazị ka na ndị ọcha na-amara ihe ụmụ ha ga-awụ. Ọ ya anya apụtasị bekee bụ agbara, bekee agbara pụtara mmụọ. Onye mee ihe mmụọ gwa ya ihe ọ ga-awụ, gwa ya otu ọ ga-esi gara ya ọ gaziere ọfụma. A na-asị anyị nọ na-etinye bekee bụ agbara. Agbara ha mere ihe mmụọ, amara ihe ha ga-awụ, mana ihe nwatakịrị a ga-awụ, etinye ya n'ụzọ ahụ ọ gaa ziere ya ọfụma. Ọ bụrụ ihe ọ chọrọ ịbụ. Ile ndị ọcha sị na ezijighị pichọ ya ọfụ vidiyo ya na obere mpe meme nke a na mgbe obere mpe ka o bidoro a na-ezi ya ebe a na-ele na telivishọn ọkebụ. Anyị na-asị ndị ọcha bụ agbara ka otu ndị ọcha na otu esi eme ha si na nwata mara na nwa ga-abụ ihe dị otu a maka na ha na-eme ihe mmụọ nke ha. Anyị na-ahapụ nke a gaa na chọọchị na-akụ aka na-ama n'elu na-eme speaking in tongue, na-eme kasị na bandị. Onye na-agwa ndị mmadụ sị ịpụtara gị na-asị every spirit disturbing me, abandon, akasi, rebuke you, fire you. Ihe a amaghị ihe nke mmadụ. Mmụọ ọbụla na-enye nsogbu kpatara ihe mmadụ na-enye nsogbu. Ihe ị ga-eme bụ ịrụ agwụ gbaa afa, amara mmụọ dị ihe, amara ihe mmụọ chọrọ. Maka na mmụọ na-enye nsogbu o gosiri na ị na-eme ihe kwesịrị ime dịka mmadụ. Ya mere mmụọ ndị a ji enyegosi gị nsogbu, anya chịchiri gị ụzọ. Ọ bụrụ na ị gaghị amara mmụọ a, mara ha mmụọ a, mara ihe ị ga-eme, mekwa dị mmụọ akwadozie nyere gị aka ibi ụwa gị bie ọfụma, ụwa dịrị gị na mma. Maka na ihe ikobi ụwa ka ime ụwa ka ụwa gara gị ọfụma. So ọ na-awa na-akọwa ndị gbara na-aghọta. So ọ ya bụ ihe ịrụ agwụ na ndụ onye Igbo nwere ji wee dị ezigbote mkpa. Ya were ọzọkwa n'ime mmụọ asaa a na-ekwu maka
agwụ ka m na-ekwu, asị ka rụta aka obere aka. Mmụọ asaa ka mkpọkwa ya ọzọ: agwụ, ngwu, ngene, ojukwu, njọkụ, igwe na ala. Akọwasịra m gbasara agwụ. Ọzọ chọrọ ịkọwa na agwụ ngwu. Osisi ngwu ndị oyibo na-akpọ ya acacia tree. Acacia tree. Ịgụ Ezoro ihe ka bụ ịgụ na Baịbụl nyere ka Ezoro chapter 30 gụrụ ya gbadaa, ị ga-ahụ ihe mere Chukwu ji Chineke ji eso Moses na ya were acacia tree, ya osisi ngwu wee rụgasị ọtụtụ ọrụ dị iche iche. Enwere ihe mmụọ ndị Igbo ji osisi ngwu were arụ. Osisi ngwu osisi dị ike. Ifuru osisi ngwu, ifuru osisi ọjị, ifuru osisi akpụ. Osisi ya niile dị ike na mmụọ. Enwere ihe eji ya arụ. So otu a ka ọ dịkwa ngwu a. Enwekwe ndị sikwe na ngwu, enwekwe ndị na-eme ngwu a. Ngwu a na-enwe ihe ọ na-arụ ndị Igbo, mana onye ga-akụwa kịta, onye ga-akụwa ebe a. Mmụọ ọzọ kwa ngene. Ngene n'ime mmụọ asaa, enwekwe ihe ọ na-akpọ ngene. Ngene pụtara mmiri. Enwe ndị si na mmiri were dị ụwa, dịka esi n'ọnụ ọtọzọ na ọtọzọ ha kwupụtara ya so n'ebe a ka ha si. Ị na-aghọta? So ya bụrụ na isi ebe dị otu a bịa ụwa, o kwesịrị ka a mara mmiri dị ihe ahụ, mara mmiri ọgwụ, mara otu ọ ya mere eji ahụ mgbe ụfọdụ gị hụ ọtụtụ ndị mmadụ ebe a na-aga na mmiri asụ aja, mana ọ bụ ihe ga-akọwa ebe a na. So nke na nọchiri anya mmiri, maka na ndị Igbo na-ekwepụsị enweghị ihe siri n'ụwa gara mmiri, enweghị mmadụ nwere ike ibe n'ụwa hapụ mmiri. Mmiri dị mkpa n'ebe ndị Igbo nọ, kpatara na onye nwere na-eme ihe na-eji mmiri. So mmiri na-enwekwa ihe ji mmiri enweghị ịgbara mmiri tii na iko ya anyị na-eme ngene ọyịma anya nga ịgbara mmiri tii na iko na ịnapụ n'ụtụtụ na inwe ike gbara mmiri na iko na kwuo okwu ụpụ mmiri a ọyịma onye na-emegide gị. Enwe ka esi eme ya. Onwe onye na-emegide ma onye na-emegide ihe na-adịghị mma ịgbara mmiri, maka na onye ọra na-aṅụ mmiri, onye ọjọọ na-aṅụ mmiri. So enwere mmiri a wee kwuo okwu onye na-emegide enwe ka otu mmiri a ga-esi rụọ ọrụ, maka onye ọra na-aṅụ mmiri. Nke ahụ abụrụ ya, mana onye ele ka m ga-akụwa. Mana nkele mmụọ ọzọ ndị Igbo na-emepe ọgwụkwa mmiri, ma mmiri na-ezo ezo, ma mmiri iyi, ma mmiri dị iche iche ma anyị na-ewu nkele. So ọ dịkwa ụkwa njọkụ. Njọkụ bụ mmụọ. Ndị Igbo na-azakwa ya niile n'aha. Ndị Igbo na-ahụ aza ojukwu, ndị Igbo na-aza ngene, ndị Igbo na-aza njọkụ, ndị Igbo na-aza ịga ahụ ga na-aza nwa ngene, nwa agwụ. Ebe ihe ji na-aza aha, mana ihe ga-akọwa kịta. So njọkụ a na-agba ọkụ. Enwere ndị na-eme mmụọ ma ndị ma anya ya nwe ka ha si eme, maka na eme onye nwere na-eri ihe ọkụ si. So ya na mmadụ na-emegide gị ma ọkwa na-eme ihe ọjọọ, enwe ka ị ga-esi were ọkụ rụọ ọrụ. Mgbe ụlọ onye a rere ihe ọkụ si, ihe ọjọọ ọnụ o mere ga alaghachikwuru ya, ọkwa ihe ọjọọ na-eji ya alaghachi, mana onye niile ka ga-akọ maka ndị na-enweghị nghọta. Ọzọkwa okwu igwe bụ elu azọkwa ala. Abịa na omenala ndị Igbo, igwe nwoke, ala bụ nwaanyị. Ọ bụ ja mmiri zoo, ihe ọra nọ n'ala na-awụ na site n'elu ka o si bịa. Ya bụ na mmiri zoo, o mee ala mma, ala ahịhịa epuo, osisi epuo, ọka epuo, maka na ala rụ nwaanyị, elu nwoke. Ọ nwoke na-atụ nwaanyị ime. Iwe bụ na ọ dịbara na gboo na ọ nwoke ga-anọ n'elu nwaanyị. Nke a ndị ọcha bịazi na-asị nwoke lụba nwoke, nwaanyị lụba nwaanyị. Ọkwa na mgbe ụfọdụ nwaanyị ga ya aga lụọ nwoke. Ihe na-awa arụ, ihe ndị bụ ụka na ihe na-ekwesị ekwesị butere ya. So ndị be anyị na-akọwa bụ ọdịnala ndị Igbo bụ ihe kwesịrị ekwesị. So igwe ahụ elu, so enwere mmụọ na-emekọ gbasara ya mere ndị Igbo weta ọjị, ha sị elu tara ọjị, ala tara ọjị. Elu gbara ma ọtụrụ, ala gbara ma ọtụrụ. Onye na-emere n'ụwa elu na ala nọ n'elu ime ịga n'ọfụma, ọ dịrị na gị na mma. So ọ ya wụ dị okwu. So ihe ọrụ na-eme n'ụwa elu na ala nọ nyere gị na ihe ahụ ịga n'ọfụma. Ihe ọrụ na-emekọ n'ụwa elu na ala megide gị, nsogbu ụdị kpatara na ndị Igbo ji arịọ mmadụ biko si emerụ n'ala. Ala nwere iwu dị n'ala, mana mbọsị ọzọ m ga-akọwa ihe dị otu a. Ya mere elu iwu nwoke, ala wụ nwaanyị. Maka ịma na ọrụ nwaanyị bụ iwe bụ ịmụpụta ihe. Nwaanyị na-amụpụta nwoke, nwaanyị na-amụpụta nwaanyị. Otu a ka ọ dịkwa n'ebe ala nọ. Andị ọ na-elu na-eweta mmiri, elu na-eweta ikuku, elu na-eweta anyanwụ, elu na-eweta ọnwa, o webara ara ulu. So onye niile elu na-eme ọnọdụ ọnwa, kpakpando, anyanwụ, ikuku, mmiri, ihe ndị a si n'elu were abịa. Andị abịa, ọ ga-eme ka ala dịrị ime. Ala bụ nwaanyị dịrị ime, ya dịrịzi ime, ahịhịa epuo, osisi epuo, akọta ihe n'ala, nweta ihe niile, nweta ihe akọkọ, nweta ihe ala epuo, ala maka na ala bụ nwaanyị. Anyị na-agọrọzi ọka, na-agọrọ ube, na-agọrọ ihe dị iche iche.
so enwe ka ndị be anyị si eme ihe niile. Ọ ya mere na ala nwere nsọ, maka niile anyị ga-ahụ na mmadụ ma onye ukwu ma onye nta nwụọ n'ala ka ọ na-aba. Ị na-aghọta? Ihe ọ na-eri eri n'ala, nshi n'ala, mmiri n'ala, ihe niile bụ n'ala ka ọ na-alụ. So enwe ihe mmụọ dị na gbasara elu n'ala mara ihe ga-akọwa na so mmụọ asaa na ịtụkọta ya ọnụ na ọnọdụ ka chi buru ibu, maka na ihe mmụọ asaa na nkesịrị na a na-eme. So ịtụkọta ha niile, ịchịkọta ha niile dị ike, ịtụkọtachi ha niile ọnụ, ha niile ruru dị ezigbo ike, ọnọzi ọdụ ka chi. Na-aghọta ihe m na-ekwu? So ka a ghara ịga ote aka maka ndị na-enwebeghị nghọta gbasara ihe a, bikọsọ nwobere ka esi eme ya, ime ya n'ike ndị mmadụ aghọta ihe Igbo. Mana ọzọ nwere ike ugbo ya na igbo onye Igbo erubere agwụ kaba ahụ rụọ agwụ n'agbanyeghị na afọ ole ede, n'agbanyeghị na ihe ị na-eme, n'agbanyeghị na ị na-agara gị ọfụma ọ na-agara gị ọfụma, agwụ a ga-eme, agwụ a na-eduzi mmadụ, agwụ a na ọ dị ka ịkpọlite ndị mmụọ dị iche iche, mmụọ ozi na mmụọ dị iche niile kwesịrị inyere ya aka na be mmadụ ọ gara ọfụma. Maka na ndị Igbo kwere na nwa mmụọ emegbu na mmadụ, nwa mmụọ emegbu na mmụọ, ihe a na-aga ọfụma. Ọ bụrụ na o si otu aga ihe ego ọfụma, maka na enwe ndị mụrụ anyị n'ụwa mụpụta anyị sị ka anyị nọchie anya ha, ka anyị mewe ihe ha mefọrọ ka ọ na-aga ọfụma. So ya na ịrụ agwụ a gị mara ihe ndị a na-ekwu, i nwezi ike mekọ ihe wit gị na mmụọ na-emekọ ihe. Maka na ndị Igbo gwara sị spiritually control the physical. So if you are not spiritually, there is no how you can become so successful in a physical form. So ya bụ ihe a na-ekwu. So ihe niile a na-ekwu bụ ime mmụọ, maka na ndị be anyị ndị na-eme ihe mmụọ kamgbe eri tupu ndị ọcha abịa. Mana ndị ọcha abịa werezie nkụzi ha bịa, werezie ụka bịa, aghasasịsị ihe niile, nsogbu adịzie. Mana ekele dịrị eze Chukwu okere na nsọpụta abịakwa n'ọzọ. So anyị na-alọghachikwana na ihe eji mara ya. Ya kwara na alọghachiri ụmụ ihe ndị a niile, anyị ga-awụrụkwa odogwu, a ga na-ebikọ ogologo ndụ, ọ na-adịrị anyị na mma, anyị awụrụkwa odogwu anyị, anyị awụrụ ihe kwesịrị ịbụ. Igbo nwe mmadụ ọ ga ọha m n'ọnụ. Emekwa ihe ọzọ ị chọrọ gbasara okwu a m kwuru, iwe ka mee ka mara ma kọwakwa ya. Enwekwa onye ọzọ ịmakwa nnọkwa oke ịma ị ga-ajụrụkwa ajụ, ga-ejụkwa ha ajụ. Ọ dịghị ka ihe m kwuru arụọ ya, ịjụkwa ajụjụ. So ọhịa nọ na ya, so udo dịrị n'owu ndị Igbo. Onye na-ego m ntị, udo dịrị ụnụ. Na aka m na onye ka na-akwụrụ onye ọbụla na-ege m ntị ọfọ ọma, ọfọ ọganihu, ọfọ ịdị mma, ọfọ ihe aka ka ọfọ ihe nwenwe. Ya dịrị onye ukwu mma, ya dịrị onye nta mma. Maka na ndị Igbo si anụ mmụ na jide zuo akụ, iro na asị ala. Ya mere jide ekwu okwu sị ihe ọma mere nwoke ya mere nwaanyị, ihe mere onye ukwu ya mere onye nta, ihe mere onye agbata obi ya mekwere onye ihu, ihe mere onye nọ n'ụzọ ya mere onye na iro. So otu aka ha nọrọ. Daalụ na Igbo nwe mmadụ, Igbo nji enwe ọnụ, udo dịrị ụnụ, ka ọ dịkwa na ụbọchị ọzọ.